Akanachi Anambra State bụ ọkammụta Chukwuma Soludo ekwupụtago na ọ ga-anọ n'oge eteyaka wee binye aka na ya bụ amụma iwu ga-emezi ya ka ọ bụrụ nnukwute ịda iwu igwe aja n'ụdị ọbụla na ebe ndị ahụ dịgasị iche iche Mbueze na-enye nsogbu na steeti a. Ọkammụta Soludo bụ onye kwupụtara nke a n'oge o nwere nzukọ dị na etiti ya na ndị eji okwu ha agba izu sitere obodo ise enwere na steeti a ndị Mbueze na-enyegasị nsogbu na be ha dị iche iche. Gere akụkọ ahụ ka ọ ha n'uju. Obodo na-ese ahụ gụnyere Nanka, Ọgbụ, Oko, Amaọkpala nakwa Ekwulọbịa. Ọkammụta Soludo chọpụtara na ihe enwere ike imenụ bụ nke kwesịrị ime n'oge gara aga, mana ihe ga-emezi kịta ka a ga-agba mbọ mee n'oge ugbu a. Dịka o siri kọwaa, o kwuru na Mbueze na akpa mkpamkpa na obodo karịrị na 100 na steeti a bụ nke ikpo aja aghara aghara na-akpata. O wee kwupụtazie ọtụtụ ụzọ dị iche iche a ga-eji wee kwụsị ya bụ Mbueze. O kwupụtakwara na iwu nke ga-ata ndị a na-eme ihe ndị na-akpata Mbueze ahụhụ bụ nke ewepụtagoro, wee kwuo na a ga-aga n'iru mee ya ka ọ kwụrụ chịm. O mekwara ka amata na emepego ọwa mmiri na Ọnịcha na ebe ndị ọzọ dị iche iche, bụkwa nke a ga-emepe n'ebe ndị ọzọ dị iche iche. N'okwu ya, kọmishọna ahụ maka gburugburu Maazị Felix Odimegwu kenere gọvanọ maka inebere obodo ndị a Mbueze na-eri anya. O kwukwara na iwu ahụ bụ nke ga-agbadokwa ụkwụ n'ebe ọ metụtara ịrụ ụlọ n'ọwa mmiri. Ka ọ na-ekwu okwu na onye ọchịchị nchere oge nke Orumba North Maazị Ọgọchukwu Ekweme gwakwara gọvanọ ka o wepụta ụzọ kwụ a ga-eji wee kwụsị ndị na-ekpo aja aghara aghara bụ nke na-ebutekwa Mbueze. Onye Chief of Staff nke gọvanọ Maazị Ernest Ezeajụghị, kọmishọna na-ahụ maka mmanụ ọkụ nakwa ihe ndị dị n'ala Barrister Anthony Ifeanya nakwa onye local gọọmenti nakwa Chieftaincy Matters Maazị Tony Collins Nwabunwanne na onye Managing Director nke Anambra Erosion, Watershed nakwa Climate Change Ọkammụta Phil Eze nakwa onye President General nke Oko na ọtụtụ ndị ọzọ bụ ndị bịara ya bụ ọgbakọ nke isiokwu ya bụ iweta ụsa nye Mbueze. O were ọnọdụ na Civic Center nke dị n'Oko.